were nwa yo bagide gune akwa manoka jole. It's Abama on the beat. Mongu puto bode kirigide Odinala bishop oke mongu yegide nchi natural magogo ho EGBE BELU kanina gono oho ifani na yoshu kodila nina oho EGBE BELU kanina gono oho ifani na yoshu kodila nina ise eke tagidaji ori tagidaji afọ tagidaji ụkwọ tagidaji okoko nkụ dị na mba na-eyele mba nle kori ọdịnala n'isiri ike bishọp nwe ezikọba nwachukwu kelete mmanụ n'ọmụ n'ebe ogene a na-esi n'ụlọ mara mma tupu apụwa n'ezi ya bụ chukwu okike ekele ụwa gọziere mala ezikọba maka na ezikọba ala nsọ ezikọba na-azọ ife ọjọọ nsọ ya bụ obodo amụgbala udo bishọp nwe ezikọba mmọnwụ ọmụ na-ebe ijele n'ọba egwu ezikọba okoro ọwọma na-eda maọbụ mụ na-ekwu ijele n'ọba egwu ọdịnala bishọp nwe ezikọba enwela ife ji mala ezikọba ndị ife na-agala ọfụma ọfọ ka anyị ji eje ọfọ ka anyị ji ala ha ogene na fịọ ogene o nwere ife ezikọba gwara umi ya unu je na mbụ na achọla okwu unu je na mbụ na achọla okwu unu je na mbụ na achọla okwu ịbata n'obodo eshia ezikọba bụlibo ma anyị na-eme ọfụma okele ịbata n'obodo Europe niile ezikọba bụlibo ma anyị na-eme ọfụma ịbata n'obodo America mmọnwụ ezikọba bụlibo ma anyị na-eme ọfụma ịbata n'obodo Afrịka mmọnwụ ezikọba bụlibo ma anyị na-eme ọfụma ezikọba okoro ọma na-eta na anyị bụ mmọnwụ na anyị bụ nwa na anyị bụ ụzọ jebe na anyị na-etika na anyị bụ mmọnwụ na anyị bụ nwa na anyị bụ ụzọ jebe na anyị na-etika ọnwa ọdịnala bishọp oke mmọnwụ gegide nchi na achọrọ m ọgụgụ EGBE BELU kanina gono ọhọ ifani na yoshu kodila nina ọhọ EGBE BELU kanina gono ọhọ ifani na yoshu kodila nina ise eke tagidaji orie tagidaji afọ tagidaji ụkwọ tagidaji ogene ọdịnala bishọp nwe ezikọba akpa mma n'ọka mụ na gị nọ n'ofu ụgbọ ezikọba na ọsọrọ gị ụkwụ ijele n'ọba egwu onye nwela alụsa bagụ mmọnwụ bishọp nwe ezikọba na nne m lụma nabago bishọp nwe ezikọba na abụ m ofu nwa mama
mama bishop anawago ogene na fio ayọrọ malụsị dị n'Igbo mmọnwụ onye mezi nwanyị ọma onye nga akpọ nwanne m onye nga akpọ enyi m ọma onye nga akpọ nne m ọma alụsị dị n'Igbo n'ọzara m wee nye m ezi nwanyị ọma nji na misisi ka na-ayọ Chukwu ka ịbụ nwanne m ka ịbụ enyi m ọma ma ka ịbụ nne m ọma mmadụ ịtọ n'ofu onye ka alụsị dị n'Igbo onye ole m akpa mmanụ ọka ọ bụ ị na-anụ olu bishọp nwezi ọba Nwachukwu kelete mmanụ n'ọmụ n'ebe ijele n'ọba egwu ịbata n'obi m ebe anyị na-eme mmọnwụ n'ụtụtụ niile oke na-eme ọkụ ị na-anụ ojete nọ na be m maka na abalị bụ mmọnwụ ugwoko ote nọ na be m maka na abalị bụ mmọnwụ anụmanụ osimiri nọ be m maka na abalị bụ mmọnwụ dị n'alụ m uroshabịa mmọnwụ nọ na be m maka na abalị bụ mmọnwụ onye nwela alụsị abalị mmọnwụ ijele n'ọba egwu bishọp nwezi ọba mmọnwụ ọmụ na-ebe Bishop nweze kọba na anyị ịbalị mmọnwụ ọdịnala bishop aka jọfọ n'ala ezi ka ọba Bishop nweze kọba mmọnwụ n'ọbụ m na-ebe ọdịnala bishop odogwu akpa mmanụ ọka Bishop nweze kọba ijele n'ọba egwu ọdịnala bishop odogwu ha ọgana Chukwu okike kele Igbo niile ntete n'ụtụtụ mmọnwụ nwere ọjị dị n'Igbo kọwa ọfọ nyọwa Chukwu kele Igbo mmọnwụ ọ dị m nwoke mma ya dịle nwaanyị na mma njem akala aka ka anyị na-ejezi ka ọ dịla onye ọbụla na mma alụsị dị n'Igbo mmọnwụ na nwata bịala ụwa gafe ifọ mma anya na-anọ n'oge na-anọ ka anyị na-eji ọfọ ka ọ dịla obodo anyị na mma ijele n'ọba egwu egbe belu ugo belu ka anyị na-agọ n'ọfọ ọhọ ifeanyị na-ayọ Chukwu ka ọ dịla anyị na mma ọhọ egbe belu ugo belu ka anyị na-agọ n'ọfọ ọhọ ifeanyị na-ayọ Chukwu ka ọ dịla anyị na mma ise eke tagịdọji orie tagịdọji afọ tagịdọji nkwọ tagịdọji ezi ka ọ bụ okoro ụwa ọma na-eta ugbo na-abụ ka ekwe m na-akpọ mmadụ ma olue ọkpọ gị na ndị ọkpọ gị ezi ka ọ bụ okoro ụwa ọma na-eta ana m akpọ gị na ndụ ma olue ana m aga ọhọ asị m na ọ ga-adịla ezi ka ọ ba na mma na ọ ga-adịkwa n'anya oyi na ọ ga-adịla ụmụ Igbo niile na mma ma ọ ga-adịla ezi ka ọba na mma ijele n'ọba egwu onye na-achọ nke ọ na-eme anyị asịkwa m ọdachi ekwele ya onye sịrị na ihe anyị na-eme enweghị isi asị m akịrịkpa kpagbuwe ya bishọp nwe ezi ka ọba ana m agọ n'ezi ka ọ bụ ọhọ anyị jebe ejebe n'ọja adị n'anya oyo ma anyị lagide n'ọja adị n'anya oyo Chukwu okike abịa ma biko leke gọzube n'ezi ka ọba ka ọ dịla ezi ka ọ bụ oyi ụmụ ezi ka ọba niile nọ na mba asịkwa m na ọ ga-adị n'anya oyo ịchụba ego na iji achụta ma ịchọba nwa na iji achọtakwa ihe ọma ka nri ọlọ na isi ndị eze ka ọba ka ọ dịgburu anyị niile oyiyi maka ezukọba bụ mmọnwụ anyị
Paul. Mmanwụ pụta obodo ekirigide. Odinala bishọp oke mmọnwụ gegide nchi na chọrọ m ọgụgụ ọhọ. Egbe belu ugo belu ka anyị na-agụ n'ọfọ. Ife anyị na-ayọ Chukwu ka ọ dịla anyị na mma. Egbe belu ugo belu ka anyị na-agụ n'ọfọ. Ife anyị na-ayọ Chukwu ka ọ dịla anyị na mma. Ise eke tagidaji, orie tagidaji, afọ tagidaji, nkwọ tagidaji. Otu dike m olodo ka nkele nna m olodo papa bishọp wee sị ka ọba ijelele obodo nwagụ na-eri ife nna ya na-eri ọgọstụ na ụgwọ anyị uche nna odo alias asọte ya bụ nna m ụlọ bishọp wee sị ka ọba ọchụko onye na-ekwu nke ọ fọrọ n'anya lekwe na mmọnwụ iji na agbabago agụ na-eri ife nna ya na-eri ọgọstụ na ụgwọ anyị bụ nna m mmọnwụ na-esola eke ọdịnala bishọp ekene yi ya bụ nna m ụlọ odogwu chole ọya ka anyị kwuru ekene wee kene mmọnwụ ndị na-eme ka nsị eme ndị fesi ka ọba na-adị mma izuru ya highness iwe haisenti odo mmọnwụ ọkụ na-enye ife n'obodo eze odo niile mmọnwụ na-esola ike odogwu eze odoji ada ebube ma ọlụe igwe ọra nyela ugo nwanụ ọdịnala bishọp ekene yi igwe ndị isola ike igwe na ibu mmọnwụ mgbọsị m ga-abịa egwu n'obi obodo ga-ama na mmọnwụ ụbịala egwu ijele n'ọbụ egwu okele ka anyị bụlụ ịgba chewe ka anyị jee zute nwa ka nwa n'obodo ụmụope ya vileji n'ụda kọmuniti ka anyị zute osisi ọma polo na-alụ ụda mmọnwụ Dr. Celestine odo mmọnwụ shaki na-egbo mmọnwụ shaki na-egbo odogwu aka na-azụ igbo ndị ọfụma ọbala tule n'ala ezi ọba iso na ndị na-agọli igbo ọfọ shaki na igbo odogwu aka na-agọli igbo ọfọ ọya ka ikele odogwu ugonwe ya na-ebu mmọnwụ osisi ọma pụlụ n'ume ya odogwu ugonwe ya na-ebu odogwu n'afrikost ka ị na-eme mmọnwụ ọnụ na-ekwula eze ọba n'afrikost niile mmọnwụ na-esili ike ugonwe ya na-ebu odogwu ugonwe ya best africost ọkụ na-enye ife na ụda mmọnwụ ugonwe ya na-ebu mmọnwụ ego ga-agbaga afọ ọnụ mmọnwụ na-esili ike mbọsị ngabịa egwu n'obi obodo ga-ama na mmanwụ ijola ekwe alawago obodo nne m obodo amụlụ mama bishọp mgbe eze ka ọba obodo amụ ife mmọnwụ obodo eze ka ọba ka anyị zute osisi ọma polo na amụ ife chief ejikali mmọnwụ dịda ọnụ ka na-akpọ gị n'obodo gana dịda ọnụ ka na-akpọ gị n'ụwa niile ife yele yesigo dịda ọnụ na-ebu mmọnwụ kelere m ụlọ gị ife dị bachiji chọkara ijele
egwu alawa gị mụfu ka nzụta ọgaranya nwere obiọma edu Jizọs ha edu Jizọs ọgaranya nwere obiọma n'arọ 2012 mgbe mama bishọp eze ọgbagbaghọla ala mmụọ akpọrọ m edu Jizọs mmọnwụ si ya na mmeli na-eri m edu Jizọs n'ịzala m wee gwa m na ọ bụ na ọ bụ ife ji ego wee na-eme o ji atụla m edu Jizọs mmọnwụ na abụghị m eri akọ ifimele m olili nne ịbụ ọgaranya nwere obiọma odogwa m ụlọ n'ime ụfụ ego ga-agbaga afọ ọnụ na South Africa ka ị na-eme mmọnwụ ije lele igbo odogwu edu Jizọs mmọnwụ edu Jizọs ka ije ka ikele mmọnwụ ịsafụlụ gbaba okwu Honorable Innocent Okobo ọgaranya nwere obiọma memba Enugu State House of Assembly Odinala Bishop Awuche Nnobi Innocent nwanne mmọnwụ na ọ ga-adịle gị mma ebe ejebe obodo ụmụ opu mmọnwụ anyị zute odogwu Chief Roland Ayogo mmọnwụ eze ụmụọgọ ala ezike ọba na South Africa ka ị na-eme mmọnwụ n'arọ 2015 mgbe m bịara obodo Mande na bozo ụmụọgọ mmọnwụ ebe afọ ka anyị na-alahụ odogwu eze mọgọ mmọnwụ ife imela anyị eleka ọgaranya nwere obiọma mmọnwụ na-esoleka odogwu na-awụche m ha eze mọgọ nwanụ mbọsị nga bi ego n'obi obodo gama na mmọnwụ obi ha ọkele chọle ebe alawa gị gogoro n'obodo eze ọba ka izute odogwu Victor Oluchukwu World Bank ire mmeka ego ga-agbaga afọ ọnụ ijele n'ọbụ mmọnwụ Odinala Bishop Awuche ire mmeka ego ga-agbaga afọ ọnụ ọgaranya nwere obiọma mmọnwụ na-esele ike ijele n'ọbụ mmọnwụ Odinala Bishop nwa ezike ọba ekwechi ya zu n'obodo ụda mmọnwụ ka izute mmọnwụ amụlụ m ọfụma Chukwumabugu odogwu na-esele ike gịba arụsị a na-akụrụ gbamgbam Bishop Ekeneyi arụsị a na-akụrụ gbamgbam Chukwumabugu odogwu na-esele ike ọkele ekonomi gbajere n'obodo achị mmọnwụ n'obodo ezike ọba ka anyị zute odogwu Ifeanyi Chukwu Nnọja ala achị mba mmọnwụ aka jọfọ n'obodo ezike ọba imele ka afọrọ n'anya ala achị mba okwu ala achị mba mmọnwụ Odinala Bishop Awuche mmọnwụ na-esole ike iso na ndị na-adọla Igbo fọ mbọsị ngabi egwu n'obi obodo gama na mmọnwụ ụdala egwu ala ha jiba mmọnwụ na-esole ike mmọnwụ n'Igbo
Odinala bishop oke mmọnwụ gegide nchi na chọrọ m ọgụgụ egbe belu ugo belu ka anyị na-agụ n'ọfọ ife anyị na-ayọ chukwu ka ọ dịla anyị na mma egbe belu ugo belu ka anyị na-agụ n'ọfọ ife anyị na-ayọ chukwu ka ọ dịla anyị na mma ise eke tagidoji ise orie tagidoji ise afọ tagidoji ise nkwọ tagidoji ise okele ogene na fio jele mi jengala ndị alụsị bolozo wejebe jele mi jengala ndị alụsị na-agbalị olu nwa maka ikele odogwu ndị a na-agọlọfọ ndị bishọp na-agọlọfọ chidebere anịgba ọgọ mmọnwụ esi ụzọ ụwa n'obodo ndị ya ikenga gboo hapụ bụ CEO Robit Chemical Limited n'obodo Naijiria Norifute Anambra steeti ọmụ ebe afọ ka mụlodo ikenga gboo odogwu n'iso n'ife a na-emezi ọnana kelee chukwu ụzọma ofu nwa akọgụ mmụọ ha oyi na-atụ mba na saụt odogwu na awụche m n'ogbokọfe ekwe ma ebe afrịka mụrụ odogwu n'obodo Imo steeti mmọnwụ na South Africa odogwu ebe afrịka ị na-ajụ ego yi mmọnwụ na-ezulike ha kelere mezi ọyị gị agụje egbe na South mmọnwụ Odinala bishọp ekene yi ha egbe ejebego obodo izo ka izụta ọkụ na-enye ife mmọnwụ onye abụgbu na ya arọdị ọgụ na ara ndị izo ọgụ niile nwa m ụlọmụsi ike n'obodo akụ nwata vileji n'izo ọgụ mmọnwụ ọ bụ gị bụ CEO na Agbovi Ventures Limited n'obodo United Kingdom ebe afọ ka ị na-eme mmọnwụ ọdọgwu na-esoleke ọdọgwu na-ebu mmọnwụ onye abụ okwu nna ya otokwa m ụlọmụsi ike n'obodo arọ mbọsị ngabịa egwu n'obi obodo ga-ama na mmọnwụ ụdala egwu jele Uche Chukwuka ọ bụ oge bụ managing director Etes Mega Stateman Electrical n'obodo na Menije oke nwa n'izọgụ mmọnwụ na nna adịlị nwa ojitaye m ọgụ mmọnwụ ojitaye m ọgụ daalụ na International Trade Fair Lagos ebe afọ ka ị na-eme mmọnwụ ojitaye m ọgụ daalụ Odinala bishọp Nweze ọba ana m ekele ojitaye m ọgụ daalụ mbọsị ngabịa egwu n'obi obodo ga-ama na mmọnwụ ụdala egwu ijela n'ọba egwu nna adịlụ nwa akwa mma n'ọka ọ bụ na ntite egwu na m ekelele eze ọyị m ịma na okwekwe ka ọ dị mile ọkala akwụ mmọnwụ onye na-eme ka nsemme ya ka nna gba ọyị ọma ijele n'ọba egwu mile ọkala akwụ mmọnwụ masọbali ije m ọgụ ọlụ ese nwanyị sọbalị baba juju
sọbalị tutu baba sọbalị ngene mmọnwụ alụsị jele obodo oyibo nwere ike wee nata bishọp ekene yi niile nwere ọkala agwa mmọnwụ onye na-eme ka nsemme ya ka nna akpọ oyibo ọma chief Emeka Nwakalụ ọdịnala bishọp ekene yi agha adịle gị mma na mbọsị eke na ọ ga-adịle gị mma n'orie na afọ na nkwọ ijele n'ọba egwu n'ọba ọdịnala bishọp nwezi ọba aka na-agọla igbo ọfọ maọbụ na ana m ekene ụmụ igbo niile egwu anabago ana m agọlụ m igbo ọfọ mbọsị eke na ọ ga-adịla anyị na mma mbọsị orie na ọ ga-adịla anyị na mma mbọsị afọ na ọ ga-adịla anyị na mma mbọsị ịkwọ na ọ ga-adịla anyị na mma ezikọ bụ okoro ọwụma na-eda na mkpụrụ n'ukwu na-epugo ọdịnala bishọp nwa eze ka ọba ekwuru na na-esi n'ụlọ mara mma tụpapụ nwanne ezi ebe anyị na-eji eteka mmanwụ na-esole ka ezikọ bụ okoro ọwụma na-eda ọkele ọyọrịma ihe ọma ka nri ọlọ n'isi ndị eze ka ọba ka ọ dụgburu anyị niile oyiyi maka ezikọba bụ mmọnwụ anya pụọ mmọnwụ pụta obodo ekirigide ọdịnala bishọp oke mmọnwụ gegide nchi na achọrọ m ọgụgụ egbe belu ugo belu ka anyị na-agọ n'ọfọ ifeanyị na ya chukwu ka ọ dịla anyị na mma egbe belu ugo belu ka anyị na-agọ n'ọfọ ifeanyị na ya chukwu ka ọ dịla anyị na mma ise eke tagidoji orie tagidoji afọ tagidoji nkwọ tagidoji ochete gọzi anyị ị na-alụ m gọzi anyị ndenye nsogbu taa gọzi anyị nne n'okele mmiri gọzi anyị nne ndenye mụ na aja mmọnwụ ọba okokwapi na-ebu mmọnwụ ohimufu gọzi anyị lala nwụmachi gọzi anyị ọbụla efu gọzi anyị ọba ohimufu gọzi anyị ịgba akwala acha edem mmọnwụ enwezi ka ọba ijele n'ọba mmọnwụ ọkene n'eji ha kwala ụba ike ijele n'ọba ewu okporo ogede bụ mmọnwụ ijele n'ọba ewu ọkene na fịọ n'eni ihe akwala ọdachi ọba ọdịnala bishọp oke mmọnwụ anụmadị osimiri mmọnwụ bịagidenu onye chude anyị chude he onye gọzide anyị n'ụgọzide he maka tụrụkpọkpọ chikike gbogbe n'ọgọ ọhọ ọfọ ka ididebe nwanne ọkene ejenu anyị alagidenu n'ọgabụ megburu narịlaka ezikọ bụ kọrọ nwa manida jiri nwayọọ tegide n'ije merụkwa arụ nwayọọ elelelelele